Igbo njema nwe mmadụ ehihie ọma nọ anyị azọchiela n'oge akụkọ ụwa nke taa bụ nke sitere na Enyimba TV nke dị n'ala Aba steeti Abịa dịka na-anabata unu maka igere akụkọ ụwa nke anyị jiri bịa taa. Na mbụ gere nọ isiokwu ndị ghọrọ anyị akụkọ. Ndị bi n'okporo ama ọmụma nke dị n'Aba emeela ngagharị maka ka esi enye ha ọkụ latrik n'ụzọ na-ekwesịghị ekwesị. Ụlọikpe enyela iwu ka gọọmenti steeti Abịa gaa n'iru were ndị ọkaikpe ọhụrụ n'ọrụ. Onye isi oche wọd nke dị na steeti Imo adabala n'aka ndị ọrụ uwe ojii dịka eboro ya ebubo na o lere ngwa ndị eji enyere ndụ aka nke gọọmenti etiti nyere bụrụ nke o rere ere. Ndị ọma m akụkọ ndị a na ndị ọzọ ka anyị ga-ewetara unu n'oge akụkọ ụwa nke taa bụ nke siri na Enyimba TV. Taa bụ Tuesday abalị 27 ọnwa Ọgọst afọ 2024. Ọkọ akụkọ bụ m Ogechi Nwachukwu Ụzọma. Ka anyị gaa n'iru. Ndị bi n'okporo ama ọmụma nke dị n'Aba steeti Abịa emeela ngagharị udo maka izipụta iwe ha nakwa enweghị afọ ojuju site ka ụlọọrụ na-enye ọkụ latrik si enye ha ọkụ bụkwa n'ụlọọrụ Aba Power. Ha mere ngagharị a n'ụzọ ọmụma ma kpọkuo ndị ọ dị n'aka ka ha leba anya n'okwu a gbasara enyeghị ha ọkụ otu dị mma. Ndị a bụ ndị mere ngagharị iwe a gara n'iru kọpụtasịa mkpa ọ dị n'ọkụ latrik bụ nke ga na-adị kwa mgbe maka azụmahịa nakwa obibi ndụ kwa ụbọchị. Ngagharị a bụ nke mere n'ụzọ udo ebe ha buchakwa ipekele akwụkwọ n'aka nakwa na-ekwu ukwe bụ nke ha ji na-ezipụta ka o site ha n'obi ka enwee ike nọrọkwanụ olu ha gbasara mkpa nke na-akpa ha. N'ịga n'iru n'akụkọ, onye omeiwu na-anọchite anya ikwu anọ Ụmụahịa North nakwa Ụmụahịa South nke steeti Abịa n'ogo ọchịchị etiti bụ Obi Agụọcha ekwuola n'otu otu bụ nke na-atụ atụmatụ ịkatọ ya. Otu a bụ nke akpọrọ Niger Delta Youth Peace Builders ebuola ebubo na onye a bụ onye omeiwu a achọghị ịrụ ọrụ ndị dịrị ya n'ebe ndị ọ na-anọchite anya ha nọ. Ebe Agụọcha kọwara na enwere ụfọdụ ndị na-akwado otu a site na Abuja dịka ọ kọwara na ya na-arụsi ọrụ ike ịhụ na ndị ya na-anọchite anya ha bụ ndị ọ ga-emere nnọọ ihe dị mma n'otu kwesịrị ekwesị. Ebe ọ gara n'iru kọwaa na ya na ha agbasila mbọ ike n'ebe o mekọtara iwu nke na-ahụ maka ka esi ahazi ego nke afọ 2024. Ugbu a ka anyị na-agakwa n'iru. Ọkaikpe Nelson Ogbuanya nke ụlọikpe National Industrial Court nke ala anyị Nigeria enyela gọọmenti steeti Abịa ka ọ gaa n'iru na-ewerekwu ndị ọkaikpe n'ọrụ. O nyere iwu a n'akwụkwọ nke onye Attorney General Ikechukwu Ụwanna gbara gbagide ụlọọrụ Abia Judicial Service bụ nke Maazị Agwụlọnụ Ọlụchi Nkume nakwa otu NGC National Judicial Council so na ya. Akwụkwọ agbara bụ n'ihi họpụta ndị ọkaikpe bịara nwee ihe ịma aka n'ihu bụ nke merenụ ka akwụsịtụ ya. Nke a bịara mee ya adịzie ka steeti Abịa enweghị ike ịhọpụta ndị ọkaikpe ma ọ bụrụ na edozibeghị okwu nke palitere isi n'oge nke meburu emebu. Ọkaikpe a nyere nkwado n'iwu nke enyere ngalaba ụlọọrụ na-ahụ maka ọrụ ụlọikpe bụkwanụ nke kwupụtara nọ na a ga-aga n'iru ugbu a ịhọpụtawa ndị ọkaikpe nke ụlọikpe dị na steeti Abịa. N'ịga n'iru, onye isi ala Bola Tinubu ahọpụtala ndị Director General ọhụrụ maka ụlọọrụ nchekwa nke na-eji ọgụgụ isi arụ ọrụ bụ ụlọọrụ NIA nakwa ụlọọrụ nchekwa nke DSS. Ọnụ na-ekwuru onye isi ala Ajuri Ngelele na nkwupụta ya kwuru na onye isi ala Tinubu họpụtara Mohammed ka ọ bụrụ onye isi ụlọọrụ NIA ọhụrụ ebe Adiola Ajayi ka ahọpụtara ka ọ bụrụ onye isi ndị ọrụ nchekwa DSS. Ngelele kwuru na nhọpụta ọhụrụ a bụ n'ihi ịgba arụkwaghịm n'ọrụ nke sitere n'aka Ahmed Rufai nke ụlọọrụ NIA nakwa Yusuf Bichi nke ụlọọrụ DSS. Onye isi ala bụ onye hapụburu Bichi nakwa Rufai ka ha gaa n'ihu na-arụ ọrụ n'ọnwa Jun afọ 2023 mgbe ọ chụpụrụ ndị isi ụlọọrụ nchekwa ndị ọzọ n'ọrụ.
n'ịga n'iru n'akụkọ. Onye IG ndị ọrụ uwe ojii bụ Kayode Egbetokun akatọla mwakpo nakwa ogbugbu ndị ọrụ uwe ojii site n'aka ndị otu okpukperechi alakụba kpọrọ Shite na nkwupụta nke onye FPRO SCP Olumiyiwa Adejobe bịanyere aka na ya. Onye IGP a ṅụrụ iyi na ha agala n'ihu nwụchie ndị niile aka ha so n'ịkpa arụ a nakwa ka a na-akwado ugbu a ịkpọga ha n'ụlọ ikpe. Egbetokun kwuru na ndị uwe ojii nwụchiri mmadụ 97 ma nwetakwa ọtụtụ ngwa ọgụ eji mee mwakpo ahụ, ebe ọ gbakwunyere na ndị ọrụ uwe ojii ala anyị kpebisiri ike ikpughe ogo mwakpo ahụ nakwa ịhụ na a ga-egbochi nke a ime n'ọdịnihu ọzọ. Otu jikọrọ ndị resident doctors bụ otu na-adị na mkpirisi asụ bekee na-amalite mfanye aka n'ụkwụ ịdọ aka na ntị abalị 7 n'ihi ntọrọ atọrọ onye otu ha bụ Ganiyat Popola bụ onye eji eji kemgbe abalị 8 ugbu a. Onye isi otu na-adị bụ Dele Abdullahi bụ onye mapụtara ọkwa maka mfanye aka n'ụkwụ n'oge ọgbakọ ọdụrụkọ igwe kọmputa nke otu kansụl otu a mere n'ime abalị. Ọ gara n'iru kọwaa n'ogige ọbụla nke na-erubeghị isi na ntụziaka maka mfanye aka n'ụkwụ ahụ bụ nke a ga-ada nha n'ogo dị elu ma gbochie ha n'isonye n'ọgbakọ nke ndị otu a na-eme kwa afọ. Ndị otu NAD na mpaghara ala anyị niile bụ ndị meburu ngagharị n'ogige ụlọọgwụ nkụzi ihe niile ma na-akpọ oku ma ka a tọhapụrụ ha Oriakụ Popola, onye ọrụ ya bụ ndebanye aha na ngalaba na-ahụ maka anya n'ụlọọgwụ anya nke dị na steeti Kaduna bụ ụlọọgwụ National Eye Center, dịka akọwara na ọ bụ onye atọrọ na Disemba afọ 2023 ya na di ya nakwa nwa nwanne ya, nke pụtara na ugbu a na ọ nọọla ọnwa 8 n'aka ndị tọrọ ya. Ọgbakọ nke kwesịrị ịdị n'etiti ọchịchị etiti na otu chịkọtara ndị nkụzi ụlọ akwụkwọ mahadum bụ otu ASUU ka na-ehigharịala. Onye isi otu ASUU bụ Emmanuel Osodike kwupụtara na ọ bụ eziokwu na ọgbakọ nke onye minista na-ahụ maka agụmakwụkwọ mmapụtara ọkwa ya na Fraịde agaghị enwezi isi, n'agbanyeghị na-ekwupụtaghị ihe merenụ ejiri gbatịa nke ahụ ma bụrụzie nke yigharịrị ka ọ dịrịzie na Wednesday abalị 28 nke ọnwa Ọgọst. Enyimba TV kọpụtara na ndị nkụzi ụlọ akwụkwọ mahadum n'okpuru ọchịchị otu ASUU n'izuụka gara aga bara mba na ha ga-ebido mfanye aka n'ụkwụ ozuru ala anyị ọnụ, bụ nke ha kọwara na ọ bụ n'ihi ọchịchị etiti achọghị ileba anya na nkwekọrịta nke enwarịrị n'afọ 2009. Otu jikọrọ ndị nkụzi ala anyị Naịjirịa bụ otu NUT akatọọla mkpebi gọọmenti etiti ịmachibido ndị na-erubeghị afọ 18 ịlụ ule nke ngụcha ụlọ akwụkwọ sekọndịrị ọbụlagodi dịka otu jikọtara ndị nkụzi ụlọ akwụkwọ mahadum kwadoro atụmatụ a. Onye odeakwụkwọ ukwu nke otu a bụ Dr. Mike Ene na ajụjụ ọnụ agbara ya kwuru na mgbanwe nke na-enwela n'obodo dịka ibido n'oge tinye nwatakịrị n'ụlọ akwụkwọ n'ogo nke akpọrọ crèche n'ihi nrụgide akụnụba mere ka ọ bụrụ ihe na-ezighị ezi igbochi mmụta dabere n'afọ ndụ. Ọ gbakwunyere na ụmụ akwụkwọ pụrụ iche bụ ndị nwere ike ịbụ ndị na-eto eto mana ka ha si eche echiche nakwa mmụta ihe ha bụ nke na-anụ ọkụ ka na-atụlela uche gbasara ha n'atụmatụ a ma gaa n'iru dọọ aka na ntị na atụmatụ a ga-enwe ihe ịma aka n'ihu, ebe ha gbara gọọmenti ume ka ha chegharịa echiche ma kọwaa na nke a bụ nke na-ahazighị otu dị mma. Na nkọpụta akụkọ nke sitere n'aka ụlọọrụ budget, ụlọọrụ nke na-ahụ maka ime ihe n'ụzọ ziri ezi, ha agaala n'ihu kpughe n'ọchịchị etiti mefuru ego okpukpe 3 karịa ego batara ha n'aka n'afọ 2023 ma mee ka enwee mgbatu ego nke ijeri puku naira 13 na ụma 50 na nnyocha nke ụlọọrụ a mere gbasara ka esiri emefu ego n'afọ 2023 nke sitere n'ụlọọrụ onye Accountant General nke ala anyị. Ụlọọrụ a bụ budget kwuru na ego gọọmenti nwetara n'afọ gara aga bụ ijeri puku naira 5 na ụma 99, ebe gọọmenti etiti gara n'iru mefuo ijeri puku naira 19 na ụma 50 bụ nke karịrị ego nke batara n'aka gọọmenti
pasentị n'ogo pasentị naira 225. Nkọpụta gosiri na ego ndị a bataranụ sitere na ngalaba dị iche iche nke gụnyere ọnụego ijeri puku naira 380 nke site n'aka otu kọmitii nke na-ahazi maka ọba ego nke ala anyị Nigeria bụ nke akpọrọ Federation Account Allocation, nakwa ọnụego otu ijeri puku naira na ụma 98 nke site n'aka Independent Revenue nke ọchịchị etiti, ebe ijeri puku naira narị 202 na ụma 54 sitere na ngalaba ndị ọzọ. Nke a ka ha kọwara na mmefu ego a nke ọchịchị etiti mefurula abụrụla nke na-akpa aka ọjọọ ma bụrụ nke dubara ọchịchị etiti ịga n'iru na-agbazirikwa ego n'ebe ọ dị ukwuu. Ụlọikpe mkpegharị ikpe nke dị n'Abuja akagbuola mkpebi ikpe nke sitere n'aka ụlọikpe dị elu nke ọchịchị etiti nke nyere ndị otu pati PDP iwu ikwenye ndị otu nnọchiteanya ọtawa ike dị ọnụọgụgụ narị 381 bụ ndị sonyerenụ na ntụliaka elu nke nta n'abalị 22 ọnwa Febụwarị na steeti Edo. Ntụliaka elu nke nta ahụ bụ nke họpụtara Asue Ihudalo dịka onye ga-eji aha otu pati a zọọkwa gọvanọ na ntụliaka elu a ga-eme n'abalị 21 ọnwa Septemba afọ 2024 na steeti ahụ. Otu panel mmadụ 3 nke ụlọikpe mkpegharị ikpe ahụ dosara n'otu akụkụ akwụkwọ mkpebi ikpe nke sitere n'aka ọkaikpe Inyang Ekwo nke mere n'abalị 4 n'ọnwa Julaị afọ 2024. N'ụlọikpe ahụ enweghị ike ịnabata akwụkwọ nke ndị nnọchiteanya gbara na mbụ ebe ha na-enweghị ntozu oke iwu zuru oke maka ime nke ahụ. Onye ọkaiwu nke onye ji aha otu pati APC na-azọkwa na steeti ahụ bụ Kehinde Akinlolu gwara Enyimba TV na ụlọikpe a kwuru na ka ọ dị na ha enweghị ike maọbụ itinye ọnụ na ihe gbasara ihe na-eme n'otu pati PDP n'ebe mepụtara ngalaba nke họpụta onye ga-eji aha otu pati ahụ were zọọkwa n'abalị 21 nke ọnwa Septemba. Ndị ọma m dịka anyị ka na-aga n'iru n'akụkọ ndị ọzọ fọrọ ọnụ, ugbu a ka anyị baa na steeti Imo. Onye isi oche wọd nke otu pati APC n'obodo Ejimekwuru nke dị n'ọchịchị kansụl Uguta steeti Imo nke bụ Dominic Ikpeama adabala n'aka ndị uwe ojii n'ihi ebubo nke eboro ya na o rere ngwangwa ndị ejinyere ndụ aka nke si n'aka gọọmenti etiti bụ nke nyere ndị obodo Ejimekwuru. Anwụchiri ya site n'aka ndị ọrụ uwe ojii ngalaba nke Uguta n'ihi akwụkwọ mkpesa nke edere megide ya site n'aka onye eze obodo ahụ bụ His Royal Highness Eze Hapụlite Obinna Duru, bụ onye buru ebubo na onye ndọrọndọrọ ọchịchị a rere akpa ọka 10, akpa garị 5 bụ nke e nyere maka ndị obodo ahụ. Onye eze a kwuru na akparamagwa dị otu a bụ atụmatụ ịgba ụkwụ mgbalị ọchịchị etiti nakwa nke gọọmenti steeti iweta n'isi njedebe ahụhụ ụmụafọ obodo ahụ na-ata nakwa nke ụmụafọ Naijiria. Na nzaghachi gbasara ebubo ahụ eboro ya, onye isi wọdụ bụ onye otu pati APC kwuru na ya gara n'iru kesaa ngwangwa ndị a eji nyere ndụ aka n'obodo dị ọnụọgụgụ 5 ebe ọ bụkwa n'obodo dị 23 ka ekwesịrị iketa ya, mana ihe ndị ahụ eji nyere ndụ aka erughị eru maka ikesa ya ruo n'ọnụọgụgụ obodo dị otu ahụ. Ikpeama gara n'iru gọnarị na enweghị mgbe ndị ọrụ uwe ojii nwụchiri ya ma kwụsị ike na ọ bụ oku ka ha kpọrọ ya bịa, ebe ha mechara gwa ya ka ọ laa ma dozie okwu nke dapụtara n'etiti ya na ndị nke ya. Ndị ọma m site n'akụkọ ahụ si na steeti Imo ka anyị ga-ejidetu ya ma zọpụta ụkwụ ọ bụrụ na anyị laghachite akụkọ si na mba ndị ọzọ nakwa akụkọ ndị ọzọ ga-esochi ya bụ nke ga-abịara unu nọsie n'ike. Ugbu a ka anyị gaa na mba ofesi.
opekata mpe mmadụ 60 anwụọla dịka ihe na-egbochi mmiri bụ dam tiwara n'ihi oke mmiri ozizo na mba Sudan. Ndị na-eme nchọnchọ nọ n'ọrụ maka ịzọpụta ndị mmadụ ebe ezigbo egwu dị na ụfọdụ ndị bụ ndị na-anwụọla nọ site na nke a. Albert Dam bụkwa n'ihe a na-akpọ mgbochi mmiri a bụ nke nwere ogo kubik mita nde 25 ma bụrụ isi ebe mmiri ọṅụṅụ nke obodo Coastal dị na Port Sudan si agbapụta, bụkwa n'ebe ndị gọọmenti nke agha dọnyere isi. Ka mba nwechara agha nke kpara ha aka ọjọọ bụ nke nọrụrụ ọnwa 16. Ugbu a mba Sudan na-agabikwa oke mmiri ozizo na ide mmiri nke na-egbuola ọtụtụ ndị mmadụ ma chụpụsịa ndị ọzọ n'ụlọ ha. Ọdịda dam a bụ otu ihe ọdachi nke na-emekọtala mba n'ebe ọ dị ukwuu bụ nke na-emebisiela ubi nakwa ọtụtụ obodo nke dị na mba ahụ. Ugbu a ka anyị zọpụ ụkwụ na azụmahịa. Ụfọdụ ụlọ ahịa mmanụ bụ ndị na-azụ ahịa mmanụ nke kwụrụ na nke onwe ha etinyela ọnụego mmanụ patrol n'otu lita bụ nke nọ n'agbata naira 9 na 1,000 naira. Ụfọdụ ndị nwere ụlọ ahịa mmanụ bụ ndị na-achọghị ịma gbasara ihe ụlọ ahịa mmanụ nke ụlọọrụ NNPCL nwe na-erekwanụ bụ ndị na-ere n'agbata naira 568 na naira 517 bụ nke na-eme ka e nwee oke ọnụọgụgụ ndị mmadụ na-akwụ n'ahịrị n'ụlọ ahịa mmanụ ndị nke ahụ ụlọọrụ NNPCL nwe. Dịka ụmụafọ Naịjirịa na-ezipụtala nchegbu ha maka ọnụego mmanụ patrol ndị nwere ụlọ ahịa mmanụ kwụ na nke onwe ha weliri elu ọjị, gọọmenti etiti ekweela nkwa ịgbachisi ụlọ ahịa mmanụ ndị ọbụla ejidere bụ ndị wegoro ọnụego mmanụ patrol n'ogo na-ekwesịghị ekwesị. Ugbu a ka anyị zọpụ ụkwụ mara ka o siri daa n'akụkọ egwuregwu. Onye teknikal director otu nhazi egwuregwu bọọlụ n'ala anyị Naịjirịa bụ otu NFF Austin Eguavoen ga-akpọpụta ndị ga-esonye n'otu egwu bọọlụ Super Eagles n'isọmpi egwuregwu bọọlụ nke ga-adị n'etiti ha na otu egwu bọọlụ Benin Republic nakwa mba Rwanda n'izuụka maka ntozu oke amamaka African Cup of Nations nke 2024. Eguavoen ka na-enyela ntụziaka maka ịhụ maka otu egwu bọọlụ maka egwuregwu bọọlụ abụọ ndị a dịka otu NFL ka na-eche maka ịhọpụta onye ga-abụ onye isi oche nke otu egwu bọọlụ Super Eagles. Nwa amadi a bụ onye gbara afọ 59 ka akụkọ siri kọọ ewepụtala ma họpụta ndị na-agba bọọlụ mmadụ 40 bụ ndị ga-esonye na ịsọmpi abụọ ahụ. Onye abụboro onye soro gbaa bọọlụ n'otu egwu bọọlụ Super Eagles ka a na-atụ anya na ọ ga-eme ka ọnụọgụgụ ndị a họrọ n'ikpeazụ bụrụ 23 tupu a na-eme ka ọhaneze mara maka nke ahụ. Ụfọdụ ndị ama ama n'egwuregwu bọọlụ dịka Victor Osimhen, Moses Simon, Ademola Lookman, Wilfred Ndidi, Semi Ajayi ka a na-atụ anya na ha ga-eso n'ọnụọgụgụ ndị a họpụtara maka isonye n'ịsọmpi a. Ndị otu Super Eagles ga-ebido maka ịhazi onwe ha maka ntozu oke megide ndị agbataobi ha bụ Benin Republic n'ama egwuregwu Godswill Akpabio nke dị na Uyo, bụkwanụ nke a ga-achịpụ n'abalị 7 ọnwa Septemba nke bụ Satọde. Ndị ọma m, dịka anyị ga-esite n'akụkọ egwuregwu ahụ ma chịkọta ya ọnụ n'ebe o mekọtara akụkọ ụwa nke taa. Na mbụ gerekwanụ isiokwu ndị ghọrọ anyị akụkọ tupu anyị na-esepụ ọnụ n'okwu. Anyị mere ka ịmata na ndị bi n'okporo ámá ọmụma nke dị n'Aba emeela ngagharị maka ka esi enye ha ọkụ latrik n'ụzọ na-adabaghị adaba. Ụlọikpe enyela iwu ka gọọmenti steeti Abịa gaa n'iru maka ị na-ewere ndị ọkaikpe n'ọrụ. Onye isi oche wọd na nke otu pati APC na steeti Imo adabala n'aka ndị ọrụ uwe ojii maka na o lere ngwangwa ndị eji nyere ndụ aka nke sitere n'aka gọọmenti etiti ma bụrụ nke orerere. Ndị ọma m, ebe a ka anyị wụsọrọ ọwa n'ebe o mekọtara akụkọ ụwa nke taa bụ nke sitere na Enyimba TV nke dị n'ala Aba steeti Abịa. Onye wetara unu akọ nke taa bụ m Ogechi Nwachukwu Ụzọma, na-asị unu agbalịala nnọọ n'ebe ọ dị ukwuu maka isonyere anyị na nke taa, ebe m na-ekwu unu nkwa na onye ahụrụ taa na a ga-ahụkwa ya echi. N'otu aka ahụ ana m asị nwa mmụọ emegbula nwa mmadụ ma nwa mmadụ emegbula nwa mmụọ. Ya gaziere unu.